ụgbọja ndị Igbo. Ụgbọja ndị Igbo biko tinyere anyị n'ihe a bụ okwu a na nọkọtara uwe ebe niile bụ DNA. Ịghọtara ihe bụ DNA? Ma ife mere na ị na-ajụ mma m ihe DNA amụtara nya nwa na-eji mụta ya maka na onye ara na uche ya onye kọfị ya na-asụrụ oyibo ana m eme ya igbere na ugbede a na igbere gbede agbaje na ama nchere omenala Igbo amaghị ihe bụ DNA. Anọ na omenala Igbo kwere na omenala Igbo nke DNA obechabeghị dị ka ọ dị na omenala Igbo ọ nwaanyị ma nna nwe ya. N'ala Igbo ọ bụrụ na ị nụọ nwaanyị mee ego n'isi ya ọ nọ ebe gị na-atụ ime ife niile ọ mụrụ nwa ọ bụrụgodị na idu n'ahịa ebe nna ya gịnị ya na-ese okwu ọ na-abịa nna ya nọrọ narabeghị ngọ ọmụọ nwa ebe ahụ gị ka nwe ọ nọ ebe nna ya ahụ nwoke ọzọ bịa kpọgharị ya na ya jeburu bi ya o mere ego meghe ego mana ị narabeghị ngọ ife ọhụụ na ọ mụtara ebe ka bụ nwa ya ọ ya bụ omenala Igbo. Ụbọchị ị nara ngọ ka ị chara ọ bụ na ị narabeghị ngọ ọ ka bụ nwunye gị. O nwere iri nke a na-akpọ nzere abụọ nke ha ahụ ibe a na-ekwucha anya hụrụ ha maka ụmụaji ememe heribe kama na o nwere ka ọ na-abụ ọ dị ele na usoro mkpụmkpụ nke na-adịghị mma ize mmadụ abụọ. Achọghị m onye gbara dị mkpa ka ya onye ha nke gbara dị mkpa ma ọ nke tofuru ka ha ele na ba nọ ife na ka atọ eze ọ na dị mkpa ya dafụrụ na olu osi nwa ego agbajekwu mụ na nwunye m atụ arụ ya akpa ya uru akpara ya uru ahụ kpaịta ya mụọra m nwa zee ime agbọ ka ahụ zere m agbọ ibe ọ fụtara ọ na-atụ eze akụwa na mkpụrụ be m ma ọ chọrọ ya ma ọ chọrọ ya o yi echukwa ya hụ na ọ bụ odogwu maka na ya mụrụ kama na odogwu na mba odogwu be m ọ bụ ji bi ya ya bụ nna ihe ọbụla a na-eme a nọ n'ọnwa anyị alụtụrụkwara ya n'ọkwa nkeni ọ ma gba nwere ka eji beji anya ekwu ya ọkwa nwa nwoke adịkwa ama ịhụ na ya o nwere nke ọ na-abụ otonite n'anya akpọrọ ya akpọ ya onye ha mụrụ ya bọị ọ dịka o jere ịgbabọ ya ma na nna ya ka ọ na-asa ahụ emechaa foto hụ ya ka a na-ehu arụsị kwụrụ ya epụ ya ọ bụrụ odogwu epụ ya nna ya epụ ya ọkwụ ọ bụrụ odogwu. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu.